Akwụkwọ ihe e mere nke mbụ, isi nke 15. David wuru ụlọ maka onwe ya n'obodo David, dozie ebe maka igbe Chineke, ma wuo ụlọ ntu n'ebe ahụ. David wee sị, ọ dịghị onye ga-eche igbe Chineke nche ma e wezụga ndị Livayị, n'ihi na Jehova ahọworo ha ka ha buru igbe Jehova ma jeere ya ozi ruo mgbe ebighị ebi. David kpọkọtara Izrel niile na Jerusalem iji bute igbe Jehova n'ebe ọ họpụtara. David kpọkọtara ụmụ Erọn na ndị Livayị. N'ime ụmụ Kohat, Viria onye ndu na ụmụnne ya dị mmadụ 6. N'ime ụmụ Merari, Asaya onyeisi na ụmụnne ya 220. N'ime ụmụ Geshọm, Juel onyeisi na ụmụnne ya 130. N'ime ụmụ Elezafan, Shemaya onyeisi na ụmụnne ya 200. N'ime ụmụ Hebrọn, Eliel onyeisi na ụmụnne ya 400. N'ime ụmụnne ya 400. N'ime ụmụ Viziel, 11. Aminadab onyeisi David wee kpọọ ndị nchụaja bụ Zadọk na Abiata. Na n'ime ndị Livayị bụ Viria, Asaya, Yoel, Shemaya, Eliel na Aminadab. O wee sị ha, unu bụ ndị isi nna ndị Yoel, doonụ onwe unu na ụmụnne unu nso, burukwa igbe Jehova bụ Chineke Izrel gaa ebe unu kwadebere maka ya, n'ihi na unu bụ Chineke anyị emeghewo mgbawa n'etiti anyị, n'ihi na anyị achọghị ya n'usoro kwesịrị ekwesị. Ndị nchụaja na ndị Livayị wee doo onwe ha nso ibuga igbe Jehova bụ Chineke Izrel. Ụmụ ndị Livayị wee jikere mkpara buru igbe Chineke n'ubu ha, dịka Mozis nyere n'iwu, dịka okwu Jehova si dị. David wee gwa ndị isi nke ndị Livayị ka ha nye ụfọdụ n'ime ụmụnne ha iwu ka ha jiri ngwa egwu viola, simbal na une bụọ abụ, ka ha wee nwee ike ịkpọ ụda ma bulie olu ha n'ọṅụ. Ndị Livayị wee họpụtara Heman nwa Juel n'etiti ụmụnne ya, bụ Asaf nwa Berekaya n'etiti ụmụ Merari, bụ ụmụnne ha, Elhan nwa Kushaya. Ụmụnne ha nke ọkwa nke abụọ sokwa ha: Zekaraya, Ben, Laziel, Simramot, Liel, Vini, Elab, Benaya, Masaya, Metitaya, Elefli, Milknel, Obed Edom na ndị nche ọnụ ụzọ ámá Heman, Asaf na Etan wee malite ịbụ ụbọ akwara. Zekaraya, Aziel, Simramot, Liel, Vin, Eliab, Mesaya na Benaya na ụbọ akwara, na Alamot, Matitaia, Elefel, Miknel, Obed Edom, Liel na Azazaya na ụbọ akwara. Shimnanit, Chenaya onye ndu ndị Livayị bụ onye nlekọta buru ibu ọrụ ahụ, n'ihi na o nwere ike ịkụziri ya ihe. Berekaya na Elkana bụ ndị nche ọnụ ụzọ ámá nke igbe ahụ. Shekanaya, Loshafat, Netanel, Amasaya, Zekaraya, Benaya na Elieza ndị nchụaja na-afụ opi n'ihu igbe Chineke, ebe Obed Edom na Liel bụ ndị nche ọnụ ụzọ ámá maka igbe ahụ. David na ndị okenye Izrel na ndị isi 1,000 kwụrụ puku wee si n'ụlọ Obed Edom bubata igbe nzukọ Jehova. Ebe ọ bụ na Chineke nyeere ndị Livayị bụ ndị bụ igbe ogidi Jehova aka, ha chụrụ ehi 10 na ebule 10 n'àjà ogidi Jehova. David yi uwe mwụda akwa linen dịka ndị Livayị niile bụ igbe ahụ, na ndị ọbụ abụ, na Kenani onye bụ onyeisi ndị ọbụ abụ, na n'elu David ka eji efọd akwa linen mee. Izrel niile wee jiri iti mkpu na ịfụ opi na simbal na-akpọ ụbọ akwara na une. Mgbe igbe onyeozi Jehova batara n'obodo David, Makal bụ Sọl lere anya na windo wee hụ ada eze David ka ọ na-aṅụrị ọṅụ ma na-akpọ egwu. O wee leda ya anya n'obi ya.